unu anya ya awụ ka a na-akwado ihe ewu bụzụ anyị atacha ịrọ ka ọ dị n'ọkụ na-asụkọ ga-ewu nke dị n'ọkụ ndị eyepụtago o nwere ikekwe na-ekwe ndị anyị mere impọt Akachukwu anyị karịrị okwu anyị kote ịrụ ada m nwaanyị ọ sị na ka o tinye n'ọkpụkpụ aka na nke azị na Chukwu ya agọzie nwaanyị na-abịa emela anyị iwe ka o wee yie iwe nwaanyị daalụ ịlalụ ọkwụla abalị eziokwu mana enwere Chukwu ya agbaghị ume na ọka ọ ga-aga elisi meela anyị ka Chukwu ya esi meli enwere ma ndị aka ya egbuliche ndị nke ebe a ihe na ba aga a na-akwado anụ kalịzikwa ọkọ na ekwe nke ewu ihe dị mma ee ndị uwe ahụ ndị egbulili egbuli ndị a na-egbuli egbuli anyị eji wee mee aka n'ọnụ na-echekwa enyi ya ma isi ma ọkpa ma onu ma ihe gizad vancha niile ọdọ anụ kalị nsị anụ m abazikwu ọdụzikwu ka nnaba anụ ejila aka ya n'afọ alụ na ewu na-awụchara ya nwee iteche ihe dị mma a na-akwado nwayọ nwayọ ikodo alụ ekwe na-ada nwaanyị ọkwa ndị uso na ibe na-eme ndị ụlọ iwewo fans ndị Akachukwu ejigireti ndị be anyị niile ebe a sị na ọ na Akachukwu ya achị nya na ahịa enye Akachukwu gọvanọ Anambra steeti na vaya ebi elugokwe 20 ebe mgbe m ji chịta 20 ndị ọzọ chịtara ịwere na ihe a na-ekwu awụla eziokwu nekwa ka aba anyị daalụ nri nne ọ ndị Akachukwu na-agọzi si ndị Akachukwu ekene m anyị na-eme mma Ebuka kene ndị Akachukwu